because of chairman ndị Uz na ndị Ukwuenu Kingdom Hajimakebia. What you go if you work alone under 6 months schedule alone now. What you go do now? You watch both inside and outside. Be in a comment section. Under 6 months schedule alone now. What they go up in a full late. Bob going to be maybe only for now. Just 6 months. Obloya Ugonia Onwa Chairman Ndu Uzu village Nandu Ukwuenu. Just watch. Take a look at the house, both inside and outside. Okay, watch here. Watch good mansion, palatable home. Okay, they be under 6 months. Under 6 months, get you me here. Ega maka, eje game now maka. Watch and see. Ugochukwu tibel mmadụ n'enu ụwa nọ. Mmadụ ama anapụ ya nọ. Ọnụkwanụ ugo pụtalụ. Anya gbaba ka o jefuru nụ. Maka na ada afụ ugo kwada. Asị na onye chi agbalụ Christmas nọ. Ọ sị na ibi eva na-apụzi ala. Mana onye chi a nwụdoro mgbanụ. Ọ sị na ibi efe eme ya nchanụ. Mana ọ bụ akwa sọsị aka chi ya kele. Ọ dịlị nwa onogbo mmanụ usu. Olabatino onye na-agaghị na-enanya naanị nọ maka izu ụkwụ aka n'izu ọkwụ aka ebe n'efu njọ nọ ada akụziri ya mmadụ akụziri nọ onye ọbụla bụ akọ n'uche ya nọ gọdị nwoke nọ nkụzi anụ dị n'akwụkwọ ama etikwa m ife o ama akpụkpụ nọ n'ibe nọ
n'ọbụ ife nna afụ n'ụwa ka m na-ekwu nkwụsị asị na o siri ekwu enu mana ọkwa onyinye Chukwu ọ chọrọ ịkpọkọ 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 ọya in the building. Tiger, they are not joking. Wait. I know Niro, I know Niro. I you Tiger, 1, 2. Led by Nibo Dina. Nibo.
ọnwa Igbo niile Chief Ugonna ya nnekwute ọzọ enwere ezi na-atọ ndị ukwu enu na m ekene eri n'elu pụrụ iche chairman ozu niile ọ bụrụ na iwe na-eme na-akwado n'anya na ịdọ ọkwara n'obe iwu n'ụbọchị ata bụ heaven on earth akwado ya enugwu eru ahụ na-eje na otu isi wee dozibe ego ọ ga-adị na m anyị na-ekene eri n'elu pụrụ iche esi ejide gị iji ọ bụrụ esi ejide gị ojiri na-eme mma kedu otu obi dị n'ụbọchị taa abụgo mmarụ niile ka ọ na-amụ amụ gbachi ma mkpu gị obodo m mma maka na a na-ekele Chineke n'ihi na amara m na ụbọchị dị etu a nwere ike ịdụ na ndụ m mana ebe ọ bụ na mmadụ Chineke n'ụbọchị dị etu a ga-adụ anya mere m jisi ka ndị mmadụ bịa soro m kelee Chukwu obodo m aṅụrị very very well. na mmanụ m ekene eri n'ụbọchị taa wee sị na iwe ọgwụ a sị na ya mụta mụta ibie na ibe na ebe n'ụbọchị taa n'ụwa bụ heaven on earth ụwa bịa nwa nkiri na m ekene eri nri onye bido nu anyị awụ notis abụ na ewu notis emeto ụmụ anyị na wee kelekwa ọzọ nke ka bido anyị sere ime ụlọ niile mmalụ otu usoro edu anyị kene eri nne ebe ọma kpọọ iru ya kpa anyị iru
maka Ojukwu nakwa ndị nna ochie Chukwudị ndị be anyị ọfaziri ife a mmanya achọrọ m igwe eji ekwu okwu wee nye ụkọchukwu bagote ka ewere ife ụlọ a wee nyefere Chineke n'aka. Please let us pray. Imarama Ebo Alpha Omega Anile Naja Gema Ainaja Gema Ainaja Gema Ina Imarama ndị nwe mmadụ gị ọ gbajiri igwe wee kpọọ ya nkụ, gị onye ihe niile dị mma na-esi n'aka gị abịa. Ọ bụrụ na ewezụga gị ọ dịghị Chineke ọzọ. Olu gị ezinụlọ ya ọkụkọ isi iji wee mee nke a taa o wee kpọọ anyị ka anyị bịa ṅụrịa ọṅụ maka ịdị mma gị n'ebe ha nọ. Anyị na-asị gị nara ekele gị onye wetara ihe eji wee gwuo ụlọ a n'aha Jizọs Kraịst. Onye nwe anyị na-ekpe ekpere were na-eche ezinụlọ a bụ ndị ga-ebi n'ime ụlọ a n'iru gị. Akwụkwọ nsọ si na anyị agaghị ewuchu ụlọ onye ọzọ ebiri n'ime ya. Onye ebubata mmadụ ọbụla n'ụsụ n'aka isi n'ụlọ a. Onye nwe anyị dịka anyị na-emepe ụlọ a n'aha gị, ụlọ a ga-abụ ebe obibi na ebe ize ndụ. Mgbe ha rụsịrị ọrụ, onye nwe anyị ha ga-abịa n'ebe a wee zuru ike n'aha Jizọs Kraịst. Gị onye nwetara ihe eji wee jee ozi a, anyị na-ele anya na nke ka a ka na-abịa n'iru. Onye nwe anyị ga-egosi karịa ihe iji bụrụ chi n'ebe ezinụlọ ahụ. Ya mere dịka onye na-ejere gị ozi, eguzoro m n'ebe a wee na-ekwu okwu ka ha na-abụ mmadụ ọbụla bịara iso wee ṅụrụ ọṅụ. Ekwuwa m okwu ihe ọma mere anyị n'otu n'otu n'aha Jizọs Kraịst. Onye nwe anyị onye ọbụla ji ezigbo obi wee bịa iso wee ṅụrịa ọṅụ n'ebe a. Onye nwe anyị ihe dị otu a akọna n'ezinụlọ onye dị otu a n'aha Jizọs Kraịst. Mgbe anyị ga-alaghachi n'ebe anyị si, anyị ga-alaghachi n'udo na-enweghị nsogbu ọbụla n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'ihi ya anyị na-edo ụlọ nke a wee na-emepe ya ka ọ bụrụ ebe obibi n'aha Chineke Nna, Chineke Ọkpara na Chineke Mmụọ Nsọ.
n'ozu ndị ugwu elu ọgaranya nwere obi sara ọzọ adịghị oge m ewu nke achara acha nwadị a na mma abịakwa olili echi n'ụtụtụ echi ebe a maka mma na ya egbu egwu a tụgboro mọnị bịa jụọ ya ọha soro n'elu pepesoup anụ ewu and his personal brother, my in-law, God bless you, my in-law. Hey, Chineke God, he's a Chineke. The good guy, the German, that is the Abanamoka in Abotata. Cambia Capoyos, very fast. Also, Eni Dilomeka, Surasan. Ojaga Jara. Aisha,
na-eri na a sị maka afọ ị na-aga na-etu gị all the way from Achi nna m anyị na-eri nne a sị mata kedu etu na famili a ji wee dị nji wee lute wee kpụrụ agadaga ewi n'udu pụrụ iche oge ebe a na-anụ nwanne unu nwaanyị alright na m anyị na-eri nne kedu ọfọ ị na-agara n'ụbọchị atọ na-agbapụ ụlọ bunyere ọkụ a n'ime ha wee mee ka ọ na-egbu ọfụma ọ gaghị ekwe ka ndị iro gbuo menye onye bụ ọkụ ụlọ ha rụrụ ụlọ obibi ndị iro agaghị ahụ anya a ga-ebi udo na ọṅụ onye chebere ihe ọjọọ agaghị ahụ a ga-ebi ọfụma nna m anyị na-eri nne wee sị jide ka iji wee sa jekọta ọ na-eme mma na ebe ọma amaka ịhụrụ na eluigwe dị n'ụwa ị gwara ụlọ otichere ịbazi anyị mee itie mkpu ịghọta ya ewu na ọrụ gị eluigwe n'ụwa na iwu na m ekenere nne tụkwa m ga na-etu ọzọ Abia steeti odogwu na-acha ekenere nne ọ ya ka na nwanne nwaanyị na ọzọ ebe a ekenere nne Ladies and gentlemen, we have a special guest. Permit me to announce the arrival of Ozigbondo. Ọ na-adọ ifele na ike Ikechukwu Ọkaratule ka nso nri ya. Ozigbondo! Nwere ime ebe Ọkaratule ka nso nri ebe Ọkaratule na dibịa. Ọ na-adịkwa m mma. Ebe ndị dibịa na-adị m mma n'alụ. Ekele wetelu ka ntinye na ebe Ọkaratule. Anyị kelere gị, thank you so much for coming. Dọta Korea.
Chineke onye mere nke a ekele niile na-asọpụrụ ugwu niile na ịja mma ebi dị sisara gị n'aha Jizọs ya ahụ isi ihe ofe ọmalite ụlọ wee ruo n'ụbọchị taa wee na-agbape ya na-abata na nwere onwe na-abata n'ịta ahụ na-abata ya manara ekele mana nkwụli elu ewere ọbara ya ekpuchite ya ebi n'ezinụlọ ya n'aha Jizọs. Kama na ebe na enwere nchọka nye ọrụ ụmụada nchọka nye ọrụ ugbo unu ruo ebe a wee nyere unu unu a relax adị ahụ ndidi maka ọgbọghị unu so n'ọnụ nwa nwe ihe a na-eme sokpọrọ m ọsị ka nwụrụ na-etete ndị mmadụ wuru nọrọ na anadị ya wee nuji ọnụ na jọs nwee unu dịdị m unu ruo nọ n'ala daalụ. All right, thank you. Batako, eyes. Make it zero. Oh, Your Majesty, let's go through the third of Oka. That is His Excellency of Wadi Anangwabia. Let's go through the third of Oka Abatago. Chief Austin ndị Igwe onye ejimala Ọka adreesị Ọka abatago signboard Ọka signboard ndị Ọka abịa. His Royal Majesty is also the second of Ọka. Hey!
rinne nna anyị sị ka emeta high chief ka emeta afọ gị na nga na-etu gị eze nna ya ma onye emo onowu general anyị kere rinne n'asịgbo otu mgbe ijere mmanụ ọgọ anyị kere rinne onowu anyị kere kedu ọfọ ị na-agụ ya n'ụbọchị taa ọ na-agbapụ ụlọ onowu onowu anyị mekere eri nne wee sị ije ka ije onye za jego ji ọ na-eme mma onowu ị na-eme mma na ma anyị kere eri nne o anyị asị anyị mata afọ gị na nke a na-etu gị afọ m bụ Ordinance Michael Azọ Esimachi anyị mara anya Enugu steeti ọgọ nwoke bụ ihe na-agbapụ ụlọ ọnwa na onwe Ugonna ya nna m anyị kere eri nne kedu ọfọ ị na-agọli ya n'ụbọchị taa ọfọ m na-agọli ya bụ na ndị Igbo si na Chineke nyere nwatakịrị ji amara ga-enye gị oge tupu pụta ya o nyere gị nkapụ ọ ga-enye gị mmiri iji wee kwụ aka so Chukwu wetara nke a ka ya ewetakwa nke ka nke a ekpere m na-ekpe n'isi ya bụ na Chineke ga-ekpuchi ya chekwapụ ya pụọ n'anya ndị iro maka na nke bụ eziokwu bụ na ihe ọma na-ebutekwa iro maka ọ bụrụ ọkwa mmadụ niile ka obi dị mma ụdị ọnọdụ a mana Chineke ga-emeri ya ama mgbe ndị iro ya na-echere ya ji echiche ga-ekpuchi ya pụọ n'aka ndị ajọ mmụọ na aka ndị ajọ mmadụ ọ ga-ebikwa ụmụ ya nka chaa isi awọ maka na ihe ọma na anya agbara ndụ ebe ọ bụ na Chineke sitere ihe dị otu a o wee sị ọta na ikporo niile anọ ebe a bịa rie nwa akụrụ Chineke ihe ọma ga na-aga n'ihu na-esochi ya na ezinụlọ ya bụ ekpere m na-ekpe n'isi ya dịka onye ozi Chineke ụka anyị na-eri nne wee sị jide ka iji asa njego ji ọ na-eme mma anyị fụrụ mgbe e kpọkwara ụlọ wute a grand style anyị na-eri nne sị jide ka iji Honorable, all look at no more. Where are you?
chairman, Other South, X1. The Totally, the was on Ikalaka. Obudi the way. Lawyer is your Buddha. Ah, no, chairman. No, Buddha chairman. Adam. Lugo ndị ya n'onwe ya aja lugo nwaanyị onye Chukwu nyere ụlọ ọnụ mma ọ bụ ya ka anyị ji ikpe o wee si n'ekwe nzukọ ekele Chukwu ifeọma ka Chukwu mere ụmụnne ọbụrụ mana tata bụ last Sunday 2024 oge ikpeazụ enwere na 2024 afọ maka olise ekele dịrị Chukwu onye ofe oge ikpeazụ ọbụlọka I
More money. I can people that watch you online. No one knew money ever. Because all the more money, my man. The other one, they more money. My young man. Oh no, but I can more money. Tell you, they're gonna tell you, but I'm not going to. Osinachi Edogu Sinachi Osinachi Edogu Sinachi Osinachi kemgbe ihe Osinachi onye Osinachi ademma Yeah, good day. Yeah. Look, we know your name and your title name. Yeah, please, we know your name. Exactly. I would like you to precise me very, very well what actually made you to be here today. Actually, I am here because of a friend. Exactly. So he's in his new mansion. Yeah. So I was actually invited. That's why I'm here. Exactly. So celebrate with him with the white woman on the house. What? I said the house woman. Yeah. Yeah, exactly. I would like to know how you are praying for him today. Honestly, it's not easy. It's empty at all. Due to the situation Of the Nigeria. at hand, for him to be able to put up this type of situation, it's not really easy. I wish him more success. Amen. I also wish this type of building to come to me. Exactly. It will come to you. Exactly. Amen. Yeah, what are you still wishing him more?
Like building water and water, you still wishing him? Okay. Like building hotels and everything, Yeah. something like that? I wish him more success. Exactly. I believe maybe before this time, next year, maybe we'll come for a bigger project. More than Kind of hotel, industry, so many things that making it more Exactly. Factories and companies here and there. Exactly. Nice to meet you. A recap of your name once more. Okay, like I said, I am Nice to meet you. Thanks a lot. And God bless you. Now abundantly. Yeah.
n'ụbọchị taatọ iwoke na agbakọ aba mana ka ịkpọtara anyị afọ anyị na-aga na-etu anyị mara onye bụ na ndị na-ewochi online anyị ma onye bụ nna m ekele rinne kedu ọfọ ị na-agala n'ụbọchị taata onye ọbụla bịa ebe a ji ihe ọma wee bịa ezigbo obi wee bịa ihe ọma na-efe onye jiri ego ya na espiriti onye ji ego maka na ego adịrị isi ịdị ihe ọgaranya na-eme nwere ya aṅụrị maka ịnwere ya aṅụrị ihe ọma bịara gị ọya na-agọrị ya n'ụbọchị Ugonna ekele rinne kedụzi ekpere ị na-ekpere mmadụ na-ebere ebe a n'ụbọchị taata azụ onye ọzọ okechọn karịrị na-akịta okechọn isi anyị gagị mana imego na ahịa na-eji esi na-aza prezidenti maka na oge ka ọ dakwa mberede maka na onye ọbụla bụ oge igbo mana disemba piriọd ọ na-akarị akarị so n'ọhịa ka o ji ahụ echichi ya dị isi o maka na isi echichi enwere eso n'echichi ajọ mentenansi ya bụrụ ihe ụmụazị ọ bụghị eziokwu millions ime ịbadịchi millions ọbụla mmadụ n'ụbọchị taata ajọ ya ka bịa wee na-asị ya na ọ ya adịrị ya na mma ihe ọbụla nke ụbọchị taata Ozugonna ekele rinne anyị si ijire ka iji ọsọ ejekọ dị ọ na-eme mma ị na-anya onwe ndị mmadụ ebe a na-ede ebe ọnlaịn maka ọnlaịn ka anyị na-eme ọnya ka jisi iko ekele rinne ajọ mmadụ mma and ezigbo mmadụ amaka n'ụwa na ọya ka m na-agalụ ya ọfọ na-etofu ewuru ezigbo mmadụ ka ezigbo ihe na-esi achọta ya maka onye ọma ka a na-eṅomi eṅomi ezigbo mmadụ ka ọwụ na-asị na ọya adịrị ya mma dịrị ya na-ezinụlọ ya mma n'aha Jizọs nso na nwobolo oge ba nwa Jizọs ka ya Imo State mana eziokwu after ite dance ọkwa ji n'aka nwa bụ ekwu ga na-eme ya kọmandant n'onwe ya asị na iwe ọhụụ ọnụwa na ndị na-atọ asị na ekwu ga na-eme oke ngwa snap efule ya na ndị otu kọmandant na ekwu ga na-eme the housewarming of Ugonna n'obodo ọzọ wee na-atụ na megide anụ kpọrọkwu na-eju ọnụ onye ekwu ga na-eme n'ụbọchị atọ nwa dị egwu onwe ya bụla na ekpekpere ka olu olie nne m ụlọ ọmụmụ ibe ọbụ ụbọchị ama n'ọnwa ibe ọbụ ọkwa ibe ọbụ congrats nke bụ mbido ma anyị gaghị abịakwa ọzọ factory na-abịa company na-abịa họteelụ na-abịa from this year now omezuo from December ibe na-atọ mkpọrọ ahụ ya abịa Ugonna chief nne m ụlọ ọmụmụ awa m ụlọ odogwu Commandant, look here. Commandant? Okay, you and your wife with Oga. Okay, good. Yeah. Oga, look here. Okay, good. Don't talk. Good.
Chief Ugonna, we could have heaven on earth. Heaven on earth, they could have. Ego de Goku. I know nice not on Boston one and do when no I can I went on a Belgonia. I'm the chairman village in the Macanarine. And the Massimo, no was at nobody's case to the extent of the traditional rulers from different places came, even from they don't show me the Boston. I can imagine why you go on nobody's case as you will. They don't show me the Boston time a housewarming. Can you go on? You know what you like? What about finding a too? I make a little. You won't blow them bone as a no good. You put the culture more top as in Chineke, my mamma can miss you, the Macana. What I'm going to man, I'm going to women. I live on not. Only God name you. What am I? I'm not to name. Oh, when I'm on where go. One acre mile. I'm winning to name. So, when I'm going to say to go and knock at a man up and my wife and I. Mano, so they with them women another level. And now why is you? So they can you wasn't no matter how that's so long can they choose. You know much. One eye, you're quite. Even now, you're too good as in there. Money, you're not mother who know you. Say, amen. I will. One eye is not doing the Belventa. What you be? He said, no one care. My girl, video. Say no video call. Hotel, na be company, na be factory. Manezo. Manezo. Onye chi agbachi mmadụ agbachi. Agbachi nne. Mmadụ na-eme ụka na-egbu oge. Asị na ọkwala oge ọda. Manezo. Obinigwe na-eme. Obinigwe na-eme. Ya nwa na-eke oke. Onwekwe ma mgbe otu o si eme. Mba. Ya nwa na-eke oke niile dị ya n'aka. N'aka. And ụbọchị ebelivu na ụbọchị okele onye n'ụwa. O kwuru iwe agha. Oge etu ga-esi gaa na n'ụwa. With time. Mana ọ na time ya lụrụ ene mgbanwe. Ọma mee ụkwala oge. Anaghị aka ya anaghị so na Chineke na-eme Chineke aka anyị na-ekele. Nna m ekene rinne n'ụbọchị taa sị na iwe ọwụ na ebe kụrụ heaven on earth. A na-ekwu na anyị eje n'igwe. For me, I don't believe na onwe ebe n'igwe. Na elishi wee dozie ụwa. Dozie ọ dịka n'igwe dịka bụlụbeghị. Maka iwu ndị ọcha iwu na na-edozibe were akwado ije n'igwe ndị Afrịka na oli na-akwado ije n'igwe. Ndị ọcha na-akwa aka ụdị aka a na-edozibe were like that. Nna m ekene rinne wee sị Chineke ya saịdị golo. Kedu ebele na-ebele ebe a n'ụwa ka onye ọbụla na n'udo. Onye ọbụla ekwu gọọmenti si na onye ọbụla ji bịa be m na nke onye a ga-eji na-anaghị aka mma. Ndị uwe ozi Chineke biko ọ mara ihe ọbụla due onye ọbụla na obubu ezigbo ihe ya merie ya na ọ erizu ọmịmị ya na ọgaranya ofu onye ya na-akwa ada ụtọ ma na ahụhụ ka ị bịa akpụọ onwe na ahụhụ n'ọbịa ka ndị arịọ chukwuzi ya si tinyebecha ebe ọzọ emete na-etu a Krismas na-elu etu ma ya bụ ndị sọpụ m ka a ga na-abịa na apara ka a ga na-eke rice ekekwu onye ebe ndị ọzọ erie nne wee ozu obodo niile. Yes. Nna m anyị na-ekenere na wee sị Jideke iji ọ bụla asa Jideke oji na-eme mma. From this year anyị na-aba before from January to December again
factory yard involved, company yard involved, and hotel yard involved. With different houses, ebe anyị ebi anyị na-akwụta ụgwọ. Ọ wasn't nke personal. Ọ ga-emezu ka nsiwe kwuo si n'aba Jesus. Eke na-eri nne. Ugonna chief. Thank you very much. Eze Kweche. Let's not talk. Ndị Ugwuenu. Eke na-eri nne. Eke na-eri nne. We are going to use our dialect just because of our traditional rights and so please can I know your name? Afa gị na nke a na-etu gị. Yes. Na maka na-eri nne. Anyị debara n'ụbọchị taa ka ndị mmadụ zaa ka eze azụ n'ụbọchị taa nwa na Ozo village na ndị Ugwuenu. Wee wu ka gị na ndị be nke ụmụnna gị sokwa wee bịa wee bụrụ ibe dị iche iche wee bịa mgbe sị ka ghọtara m ihe mere n'ụbọchị taa nwa iji wee gbatịa nzute ụtụ ihe a niile bụ wee bịa kedu ihe maka ihe mere n'ụbọchị taa iji maka ebe the housewarming nnekwute ihe ọṅụ andị na ife m ji wee sị nọ nnekwu ife ọṅụ bụ na mbe si na atụlụ si na ya amaghị egwu agba mana ebu bata n'ama biya awuniwe na awuni mbalezo ebe na nke mere nọ na agada nke mere nọ na agada Ugonna ya onye anọbịa nnenete nwanne mmadụ wee si esi wee bata wee nụ bịakwanụ si ka mfụ fụkwanye ya ihe otu ahụ nsi wee nụ fụkarịkwuo karịa otu nsi wee nụ wee si na Chineke alụka na ife Chukwu ụlọ nwoke ihe wee na-asị otito dịrị Chineke ụdị mbulite ụdị ọnọdụ nwanne m nwoke ọhịa na-enwe ọṅụ anyị bụ oke okwu kịta ka ọ na-ekpe ekpere sị na ọ na-aka mma ụmụnna nwezuo omimi ana ọ nnekwu ekpere ka o kpere ihe a wee ekpele onye enweghị anya ntagide ihe a wee ekpele onye enweghị obi ọjọọ maka ụmụ onye ọya wụrụ ọsị ọkụ na-enwu sọsọ bie o tele ụzọ sef otecha bie ma ebe onye ọzọ ya wụrụ uzuzu mana ịfụ ka ọ na-ekwu ya na-ekwesị ihe mere ya meelu onye ọzọ ewe na-esi na Chineke ya kwado ya nke ka mbido ije ebe nke ka ya so n'ụzọ anyị a na-eri maka na onye omume ka ọ bụ na-asị Chineke n'ala otito n'ihe o mere n'aha Jizọs amen chief commander aka na-eri nne wee sị Jide ka onye ọbụla sa Jide ka Jide na-eme mmanụ dị pụrụ iche aka na-eri nne tụkwa m ga na-etu afọ otuto m bụ Chukwu na-enye eze Chukwu nyere eze nna m aka na-eri nne ọ na-enye gị na nwa o nwere ndị ọ na-eme ordain na nwa just like David nna m aka na-eri nne sị Jide ka Jide asa Jide ka Jide na-eme mma n'eziokwu